Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik ụbọchị nke 20 n'ọnwa Dicemba. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya isi nke 7 malite n'usoro nke 10 ruo na nke 14. Di nwenu gwakwara Ahaz ọzọ sị ya, rịọ di nwenu Chineke gị akara ọbụla, ọsọkwa ya bụrụ nke si n'ala mmụọ maọbụ nke si n'eluigwe. Mana Ahaz kwuru sị, mba, agaghị m arịọ ihe ọbụla, agakwaghị m anwale di nwenu. O wee sị, nọrọnụ nke a unu ụlọ nke David niile. Ọ bụrụ unu obere ihe na unu na-eme ndị mmadụ ka ike gwụ ha, unu ji bịa ime Chineke m otu aka ahụ. N'ihi nke a, di nwenu n'onwe ya ga-enye gị akara. Lee, otu nwa agbọghọ na-amaghị nwoke ga-atụrụ ime mụta nwa nwoke. Aha ọ ga-akpọ ya bụ Emmanuel. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ, ka di nwenu bata, ọ bụ ya bụ eze nke otito. Chineke nwe ụwa na ihe niile dị na ya, ụwa na ndị niile bi n'ime ya. Ọ bụ ya wụkwasara ya n'elu mmiri, ọ bụ ya wuru ya n'elu osimiri. Azịza, ka di nwenu bata, ọ bụ ya bụ eze nke otito. Onye nwere ike irigoro n'ugwu nke Onyenwe anyị? Onye nwere ike ịnọ n'ebe ya dị nsọ? Onye aka ya na obi ya dị ọcha, onye anaghị etinye obi ya n'ihe efu. Azịza, ka di nwenu bata, ọ bụ ya bụ eze nke otito. Onye dị otu a ga-anata ngọzi n'aka Onyenwe anyị. Ọ ga-anatakwa ezi omume n'aka Chineke onye nzọpụta ya. Ọ bụ ụdị ndị dị otu a na-achọ Onyenwe anyị, ndị na-achọ ihu Chineke nke Jekọb. Azịza, ka di nwenu bata, ọ bụ ya bụ eze nke otito. Mbeku, aleluya, aleluya. Bịa igodo nke David, meghee ọnụ ụzọ nke Onyenwe anyị, tọhapụ ndị nọ na mkpọrọ nke isi. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke mbụ malite n'usoro nke 26 ruo na nke 38. N'ọnwa nke 6, Chineke zigara mmụọ ọma Gabriel ka ọ gaa n'obodo Galili a na-akpọ Nazaret, ka ọ gakwuru otu nwa agbọghọ na-amaghị nwoke. Onye ikwu na ibe ya kwekọrịtara na otu nwoke aha ya bụ Josef, nke si n'agbụrụ David, ga-alụ. Aha nwa agbọghọ ahụ bụ Maria. Mmụọ ọma ahụ bịakwutere Maria sị ya, ekele, ị jupụtara na gracia, osebụrụ ụwa nọnyere gị. Obi lọrọ ya mmiri nke ukwuu n'ụdị ekele a, nke mere na ọ malitere ịtụlele uche ya ihe ụdị ya pụtara. Mmụọ ọma ahụ sịrị ya, atụla egwu Maria, n'ihi na ịnatakwala ngọzi n'aka Chineke. Lee, ị ga-adị ime, mụta nwa nwoke. Aha ị ga-akpọ ya bụ Jesu. Ọ ga-adị ukwuu, a ga-akpọkwa ya nwa onye kacha elu. Di nwenu Chineke ga-enye ya oche eze nna ya David. Ọ ga-achị ezinụlọ Jekọb ebe ebe. Alaeze ya agaghị enwe ọgwụgwụ. Maria jụrụ mmụọ ọma ahụ sị, olee otu nke a ga-esi mee ebe ọ bụ na amaghị m nwoke? Ma mmụọ ọma ahụ zara ya sị, mmụọ nsọ ga-abịakwasị gị,
ike nke onye kacha elu ga-ekpuchi gị. N'ihi nke a ga-akpọ nwa ahụ ị ga-amụ onye nsọ, nwa Chineke. Lee, Elizabeth onye ikwu gị, onye ndị mmadụ na-akpọ nwaanyị aga, atụrụla ime n'agadi ya. Ugbu a ọ dị ime ọnwa 6. N'ihi n'ebe Chineke nọ, o nweghị ihe nyere omume. Maria kwuru sị, lee, abụ m odibo nwaanyị nke ose bụrụ ụwa, ka o rere m ka i siri kwu. Mmụọ ọma ahụ wee si n'ebe ọ nọ pụọ. Ozi ọma nke ose bụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.